Hey, paradise. Hey. Mbagodu. Na bekwa nne ihe nna afụ na ọkwa this boy lo destino. Ka entrance ya. Yes na. Gịnị bụkwa nke a? Ire ya Igbo. Igbo onye Igbo. Nekwa na emeliva kere afa gị. Ifeanyi Chukwu. Igbo ebe. Ifeanyi Chukwu onye. Ndị Enugu bụ mmadụ. Ifeanyi Chukwu nwa igwe. Kesara na igwe bụkwa nke a nwere Access Bank. Ebufu. Ifeanyi Chukwu nwa igwe Igbo Enugu. Kesara na Enugu. Nkanu. Nkanu nwekwa mmadụ. Ndị ọgọ gị. Na ọ fụkwala ụna ka ebe a ga-akpọ ụna. Duplex. Hey. How many rooms no inside? Five rooms and one parlor. Parlor ya dị na abi. Open parlor. Wow. Na nekwa no no nekwa no yelo na. That greatness abro. Greatness na the inborn. Wow. You have to go. Wow. One day I never feel no Jesus melofia is a lie. You be abi owa. Akala aka ga ebu. If you abi owa. Na aka ga-echekwa efoli ọ na-akọleti ya mụnwa ga-enyekwu ego jiregodo kamera ka mụ na ya sekwa aka ụwa niile fụ mụ na ya inyotego ife dị mma a na-egomi ego na akara aka m a na-eme ya mficha weda ma mbụ Muslim ma mbụ Christian mbụ pagan akara aka a na-eme ya mficha etelose ife iji bi ụwa bụ ife iji bi ụwa ife onye ga-abụ ka ọ ga-abụ Jizọs nyelụ ya nke o ji abụ Mohammed nke o ji abụ Arọbụnagụ ihe ebu ya. Yes. No changing. O nwere ike o delay because na you saw on the right channel. Yes. Otu onye anọ kịta check ndị na-eguru university ọ na-ememuri ya. Ọ bụghị egụcha university buru akpa na-akwụ buru file buru CV certificate na CV na-akwụ ya. Onye nke abịakwa university at this stage you need the schools ebe a ga-develop talent. Yes. Enwere talent. Ọ bụzie na ọ bụ na anyị nwere those schools ebe bụ na akpọju ụdị onye a o develop talent if you know what you the university from JS1 to SS3 all master everything. Yes. You just go get the university baba na eje agba akwụna na ebe mkpọrọ iri na ebe hudo ala besti baba na alụ aka onye akịta o nwere prospect but ife ga-ebu career ya bụ Nigeria government. Egwu sef no. From this little mana ọ bụ na mụ na gị tinyere ya anya the boy abụrụ mmadụ echi iyetago ọkụ swede nna afọ mefenu isite mgbacha ga-arụ na ọlacholova ejikwe m ụmụanụ ọrụ envelope ka m na-enye ana m eke envelope mmenyekwa envelope nke a nke ọtọzie ife ọtọta mana agba ife dị ya bụrụ ibu jisi ike mkpara ihe bụkwa ka ịlụkwa nke ka nka inwe fon nọmba ọ dị ebe a na onye nwe nọmba mfọ ede ebe mmadụ nyere ya kekwa ọnya ọ bụrụ na onwe onye chọrọ sọpọt ego esi ya afọ oke mbenye gị nọmba owezie onye ịnọ ka ị na ọnwa obere kpọọ onwekwazie ka o si dị mee ka ị gbalụ guys this guy onwe ife inwe to develop talent ya tinyelụ na ya iyetago dị n'anya mmetinyelụ nọmba m ịkpọọ m onwe ife inwe ka enye ya one na the boy need nwe aja iPhone o need go do phone maka na ife ọ na-eme akara aka onye na-akwali ụzọ onwe phone nọmba ka ọ ya bụ ịchọ iri ichie ya onwe mgbe ọ ga-elu architectural designs ọ ife ọ ga na-eme maka onye a bụ a born architect iyetago a born architect so ọ bụrụ gị ya Ifeanyi Chukwu nwe igwe onye Nkanu n'Enugu steeti mgbe ọ ga-adịla na mma o ije ịtọ envelope ebe ịtọta were ya kwebe oyoyo taa bụ ụka biko eze ego ka ife inwe ekwu na n'isi nwatakịrị anyị na ya nọ ebe a anya ịfụ na ife anwụ na-agbasi mbọ ike mana ka esi strọtụ obodo a ịghọtago obodo onye a gọọmenti egbugi ori kwukwu ya ọzọ gọọmenti egbuo n'akara aka ya because inebe gọọmenti anya ọ ga-arụ ife 1,000 pieces you know it's not going anywhere na this boy nọ na mụ na gọọmenti na-arụ ọrụ gọọmenti ga-eme invest n'isi ya akwadị gọọmenti a na-ekwu okwu ya
si na ejide ndị Boko Haram ndị na-agbagbusi ndị mmadụ ije go to Kano ka ị wee gbagbuo ha gosi atụ Kano Chineke mere gị ife ịmụtezie ndị a na ndụ ihe egbu ịkpọrọkwa ndị a zụọ ha nye ha nri gwara ha ezigbo akwa na-espendị ego gwara ha ezigbo akwa na ndị niile ịkwara akwa na ndị niile ịzụ azụ abụrụ terrorist yes you didn't spend ego you ego to Kano ego target mana last onye anyị jeje ego ria ka na-ejezi nri si na repent na-enu ndị nke a nna ka ife ị na-agụ JS1 ka ebe isi wee bịa lute ebe a Ọnịcha ka isi wee bịa Asaba na-akụ ya own rods daalụ nwanne m jisi ike unu na-afụ gị onye nọ JS1 menwuri vidio na ọ bụrụ na azụ onye a bifo oluo JS3 ọ master gị so ife PhD bụ akịkọ bifo oluo SS3 onye a enwe PhD DHP APC PDP nna jisi ike jisi ike ngwa na ụmụ iyo n'ọlụ na ọfụma ka m kwa Igbo eze